mmadụ nọ Lagos State anyị nọ na ọ bịara Enugu, and Enugu State was his second home, and were ihe meburu o ji echi Enugu State ka mmiri, and onye ọ bịara ịfụ ụnya abụrụ onye o jibo maka ya abịa Enugu, were onye o ji maka ya abịa Enugu. Ị mara amụ na-atọ m, people are now shouting on social media. You will see people coming to the comment section to start talking bruhaha. And when Muhammad and Enugu Kamiri, nobody recognize him. Some of the people who call you on social media data, and some of them are back on moto. Because of Guinea, no Orube to this stage. Nobody recognized him then. And Yabu Muhammad, Darna Kanebiam Airport, can't see where Enugu State Airport, airport gateway. And don't airpiece called Badana Canabiam Airport. And the only hold you maki Enugu State can be merely being so na airport. Nekwimi nekwono as airport to bring Muchibo Ejike. Bube Reverend Father Ejike Mbaka Adoration Ministry Muchibo Ejike de Kweba Hona Abia. Only Chuka Miri Hotel on our Lord Yoga, the airport corner, the very close. Ono si na airport gafelu gaba okamalele Nsụka jebe Nsụka. Fada ọkụ na-ere na ogoga niile ọ na-echi Enugu State ka mmiri. Ọbọkwa foto fada ọkụ na-ere ka o ji wee rigoro ihe o rigoro. Ọbọkwa Grace fada ọkụ na-ere. Mana ihe m chọrọ ịjụ bụ kedu wọ ndị ụka na-agbari. And Reverend Father Ejike Mbaka, for all I know, this year will be his 30 years as a minister of the gospel, and also 30 years of existence of adoration ministry. Father Okonerere Sinaki Mutolua Bayima adoration. Ewemonso Sinaki Mutolua Bayima adoration. And most funny thing, Bunahanchanine Nagochanke adoration. Hamanchoto Afoso Goya. Ndani neme ha. Because ihe ifo a na-agba na bụ walka. Ihe ga-agụ unu ihe o ji wee bụrụ walka, because ọ bụ na ọ bụrụ walka. From the reason why a ga-eji na-ekwu ya niile a na-ekwu na social media. Asị na afro mmadụ na alụmako gas, asị na afro emere arenji preach na emere aghọrị ya akparịwa na ikwu Reverend Father Ejike Mbaka. None of the priests has ever come out. Nobody. Apart from Father Webe Joy. No other priest. Mandi no Enugu, mandi no Anambra, mandi no Imo, mandi no Benine Hano. Putanu go sini ha adroma. We cannot be insulted. Roman Catholic priests cannot be insulted. Moreover, when that guy was coming to Muchibu Ejike, it was all about battle. Some panels was being faced because of his coming. Mogo ponazo oje mewe use we video, use we my picture. Akọrọ attention mbunna yuku Reverend Father Ejike Mbaka. Ka amakwa na odi aware of ihe this guy na-ekwu. Ka amakwa na odi aware no ye this guy his blessings. Ya gbara waze Lagos State je mewe ministry. And ndị Roman Catholic priest niile nọ na-achọ contact the guy, na-achọ fame the guy, na-achọ ka o wee bụ na ha na-support the guy, ka o wee bụ na crowd bịawa. Mana ewere onye isi unu bụ onye mụnyechere unu ncha niile ọkụ. Unu na-aza afa ya. He has a conjugal right, a fundamental human right to sue each and every one of you people for using his ministry name, photocopying his ministry name, using it on your own. But the Holy Ghost Adoration Ministry, the Genewa Adoration Ministry. Why can't you remove that name adoration and do the ministry alone? Because you know, once you mention adoration, people will come. The grace is versatile. You people are making, all of you are still making use of that grace. Now, Mahamadi Asi Enugu, airport Enugu, Gaba Nsụka. Gaba Nsụka. Ọkụkọ onye ahụrụ a na-achụba ya ọsọ.
ọkụkọ nyụ ahụrụ a na-achụba ya ọsọ ịma na mbọsị na akwaturu ministry fada ọkụ na-ere ere ekwuba okwu kwugide okwu ọ sị that na the woman kwatu ministry kpọọ Reverend Fada Ejike Mbaka afa na ọkwụ nekwe ihe o kwuru and Fada Mbaka heard it and also there was a video they threw in oge o mevu preaching izizi concerning mmegbu a na-emegbu fada ọkụ na-ere ere. People went, jebopta that video, throw it in, or they call a new fresh video. The man, Brother Fada Ejike Mbaka, came last 2 weeks, Sunday, thereabout, or yes, came and debunked it. Say na Fada ọkụ na-ere ere akpọ na ọ dị ọkwa awọ any problem ewe na nsukọ na ọmakwa ihe na-eme. Fada ọkụ na-ere ere never consulted him. Fada ọkụ na-ere ere never told him anything. Even up to that day he was making preaching. Fada ọkụ na-ere ere never called him on phone. Nobody ekwu niile ka ọ na-echi ya ọnụ ọma okwu a ebe ọ nọ bido na ndị ọda etinye owu ya n'ihe na ọ mara ka o si wee bido. And he made clear that the video ahụ na-aga viral na social media no old video, which if you look at it you will know that Fada Mbaka is a little bit younger and the structure on the altar there and the structure now is not the same thing. Now it will be a big difference. After said and done, Fada ọkụ ị na-eme ọfụma ọ bịa na nke gị ị nabata ya a nụrụ egwu ị na-agụrụ ya egwu na-agụrụ ya maka ọ bụ gịnị ka o mere ụwa ji akpọrọ ya n'ọnụ ọ bụ ya bụ mbụ na-enweghị ukwu ọ bụ ya bụ mbụ na-enweghị ibe o kwere mama na papa ị na-agụrụ ya egwu ahụ. And we have not seen where you came and rebuked that guy. We have not heard that in this guy that is a starting point. Where is your starting point? Kedu ebe isi bido? Fada Mbaka mma today ga-eme ya. Fada Mbaka mma today ga-rebuke ya. Fada Mbaka mma today ga-asị ya. You started from somewhere. Go back to that altar where you started from. Don't come to me first. Go to that place. If there's anything that you have done that have brought the anger of the man of God upon you, that you should go and ask God for forgiveness. You should go and ask forgiveness. Nagi JJ apologize ya. Na-agwa ya ka ụwa si akpụ ya n'ọnụ na ọ bụ ya bụ mbụ na-enweghị ukwu ọ bụ ya bụ mbụ na-enweghị ibe. And we have never seen where you corrected any error bụ Fada ọkụ na-ere ere. We have never seen. I asịrị gị anabata ya mana ị gwakwara ya maka ihe ọ na-eme otu esi ekwu okwu maka onye ọbịa na bịa mụrụ ọkụ wee na Lagos steeti. Fada ọkụ na-ere ere ikwuro ị gbara onwe gị nkịtị ị na-anabata ya. And I don't know whether or cruise ka ị chọrọ iji ya catch ya and gị mma aka ka onye mma ya hii n'isi mana ewu ihe m chọrọ ịghọta n'ụka competition dị n'ụka ewezikwa ka o si aga it's turning to become enmity because ọ bụrụ na Fada Mbaka na-eme otu unu ncha si eme kịta onye wuwe akụrụgbo wo jewe